Ọhaneze ụmụ Igbo ekene m unu ihe awụ part 4 na ya abịakwana na part 4 ka unu fụ na okwu anyị nwere isi unu ya anụzi ka o si wee sị na ọ gaa n'ọba enidịghị m egwu na ebe ọ gaa n'ọba ọ sị na ọ chọrọ ịkpọ afa n'ọba ka ọlụ ya part 4 na o si onye gịrị na nke nwoke wọrị bụ onye omenala ji ụka epenti unu mana ka ha si epenti ha penti giligide ifo na ịmatawa gị ha gị were ụka na-epenti onye ọbụla ekwumi ya na-ekwusi ya ike na-eti aka n'obi na-asị onye ọbụla kpọrọ nwa Chineke sị gị weta ego ka nye ndị prayer warrior m weta ego ka wee mebie nke a oshi fake gbaba Bible sị gị freely you receive freely you shall give. Mmadụ bịa kpee gị ekpere chike na the whole of Bible niile onweghị onye Jizọs si nwa weta ego ka ekpere gị ekpere weta ego ka eme nke anụ ụmụ apọstụl niile ya onye ọbụla sị na gị weta ego ka eme nke a ọgwụ a ka ọ dịrị according to Bible na onwe mgbe ya bụ Jizọs mechi ihe rịba ama ndị obodo eburu basket na eburu nke ajụ everywhere ka e wee nye ekene ọgwụ a ka ọ dịzịrị ịpụ na na ya ka anyị wee mega appreciate na ihe Chukwu ji gị wee mee through us. Nekwa Jizọs mmecha mgbe o mee akpọwucha n'ụbọchị nna ọrụ izi m alụkpọgom ya it is finished ọnya nwa o nwezisi ụmụazị ya sị na what the work I do you shall do greater na nke o megbugodo nke obele compared to nke unu maka na ọ mana ọ na-ahapụ ụwa na nwa agbago na njọ dị n'ụwa dị akali so unu continue kwa ebe ọ kwụsị. That is why the Holy Spirit will descend there on those disciples of Jesus on the day of Pentecost. Na ghọtago ewee bido sụwa n'onu ị na-asụ asụsụ gị ha nwa they will be replying you in your own mother tongue gị na-aghọta ya ịma na ihe a bụ spiritual something. Ụdịrị izi mmadụ onye Igbo nọkata all of a sudden ịgbago Pakistan o ịgbago ihe dị ya n'ụwa na-anụ asụsụ onye ahụ gezie na ntị unu na part 4 ebe o si wee ndị dibịa si wee mee ya chocholocho o si wee tọ na Naịjirịa ngwanụ ka njụ ese ka mgbe nkwa ya ọsị mgbe mere anything akwefuru ụmụ nwaanyị nwoke ọbụla na-eme ihe na-edipende ebe nwaanyị nọ ga-eji ifere wee na nwaanyị na-atịra gị adụ ị na-ekpeta nwaanyị nwanne nwaanyị ruru karịa amụ ọ bụrụ ọsọ aha m chenjiri nwere ka nwere problem at least ahụ nketa ọnụgodi without the paper ka nọrọgodi at least nwetazie nwaanyị ga-amụ nwa ejire nwa chenjibe eze mara ihe a ga-eme mana ọzi nke paspọtụ nwanne were paspọtụ ụlọ na Europe mgbe were paspọtụ dagbo wee jee tinye akwụkwọ na Ọgọst 2020 wee tinye akwụkwọ ọnụ eweta aka na December that 2020 December ekebido kpọọ m oku adeke gbogbo oku na be ndị ọcha ya intrọp ekebido kpọọ m oku mgbe ekeji kpọọ m oku mgbe ruo na be obi ndị eke wee sị m yes na application m tinyere na immigration aka nsọ ya na ha chọpụtara m oji dagbo paspọtụ wee tinye akwụkwọ so for that na m ga-ana na ha nyere m 2 weeks iji hapụ the country na Nigeria na m nwere right ime appeal si ha asị m oke si ha ihe mere m na ajọ m nke ka si nweta the paspọtụ gwacha ha si ha na the paspọtụ na mụnwa amarọ nọ fake this and that mana the interview gbasara the investigation adịrọ m ọchị mgbe ahụ so asị m njem appeal under 1 week akụgbo the appeal so nje asị na m ga-ana so mụ akwado ogo na mụzi ọzọ ma m ga-emezi mụ akwado ebe na mgbakwa Naijiria asị mkpọkwa nwoke na akpọkwa nwoke nwere nwoke ọrịsị na onwere ihe na-emenụ na nweta afa polisi weta afa ebe ihe niile na nweta akwa ewere arụ ọrụ nkịta na iri na-adị mma nwanne mana ihe ya ka m kwesịrị iji fisikal sọntị wee folo si kọntrị a pụọ jebe kọntrị ọzọ je nọdị ọrụ nwe m mbọ mana dị ụtọ na m ebere ivu ole na spiritual destin a na-ekwu na Warri wee bi na-ejebe ije ekwesịrị m ije edekwu ndị eke dị ije ahụ wee bi na-ejebe ije wee ruo na be obi ndị eke afta nwoke Warri kpachara afa si na ya arụghị ọrụ na nke adịgo nke nwa adịgo njebe na onwe ihe na-eme
nwanne mbinye ka iwe fụ otu ndị a si alapụta ụmụ anyị buru ọgwụ asa ha jebere ụzọ adịgo mma nwanne iru ebe akụchie gị nwanne were dat moro ara wee jebe na obi ndị eke ndị be anyị na-agbara ọsọ na Finland wee jebere obi ndị eke were ebe a onye eke jiri kesi nekata manya wee sị m na ya nwa jiri kesi gbara m and na-emego the arrangement mana ya si neba ya ndị jentụ amachọrọ ya na nsị na amachọrọ ya na sị m ka e reason ji echọrọ na nsị na ba ya dọrọ mma adụrụ ba ya dọrọ mma sị net of kidneys na ba ọsị yes na ha ama ọsị m okene mere mmadụ ka cheki mara ma onye ọzọ m eji wee nọ na Finland again sị no problem o cheki wesị oke take another asylum again ka m take another asylum but na time adị ọzọ na nnaba na next week na mbịa ka ha take my asylum na ya ga-eji aka eme everything because anyị apụrụ m esi atọ ndị people na aga lọ fan them si oke nnaba amtazie m kpọọ fon na Nigeria because ụjọ ji m data nji ma ya anata na esi na bum mtazie kpọọ fon ụmụnne m tibe na nwoke were arụ ọrụ ọ ya na-edu m ọ ya mere nji ya mere nji hapụ m dis and that oke na nwoke were anara ojide m nwanne ya next week njije ri adụrụ ericha m adụrụ hazi because iri a na-adụrụ na Finland ha stop ọrụ for 6 months ya arụ ọrụ for 6 months until after 6 months nwekwara ya ịrụ ọrụ so ma stop m ọrụ after 6 months again company mo dekwara mo contract again bidokwa na company same company so ebi mo that company because igwe contract job so ihe were contract job ga nye ndị camp ka we man ịrụ ọrụ ka ya bụ onwe ga na-enye ka stop inye gị ya so e were akwụkwọ nye ndị camp after 3 days nye ndị camp akwụkwọ eke bidokwa kpọọ m na phone nna nsike eke no papa eke kpọọ na phone na Finland ya trouble nweta invitation eke again tie ekekwa efukwa m again so njebe n'obi ndị eke ruo that day fajụọ m ajụjụ ihe gbasara ka m si nweta kpali a na kịta na achọzi ime investigation ihe gbasara kpali a m nwetara that time so mgbe si agwa m akwụkwọ na otu m si nweta kpali a sị m na nke a bụrụ na nna ka ha chọrọ imezi investigation ya fagbọrọ m do na one office edu na one office a febe ihe ha mere sị na kọmputa ha arụrụ ọrụ na nnaba na mbịachi azụ dị after 2 days ọ bụrụ oge aka Chineke na-achọ ka m si obodo ahụ pụọ aja obodo ọzọ due to confidence onye amụma wọrị nyere wee na-aga ije ama nne wee jebe after the 2 days mbịachi azụ ekpọrọ njebezi n'ime ọfisi ma member print wee fụ my main passport my real name and everything ebe eze m interview megide m ihe njere ebe Iri anyị nọgidezi ebe ọ na-akụ ebe to 6 maka njema na nsogbu adịgo so ngwazi asị ha na m nwere ọrụ n'abalị ya m nwere night n'abalị ya mbịka nnabaka ndị eje night ọrụ m masị m na nsogbu adịrọ na a ga-akpọ my boss na phone ka agwa ya na mụ na ha so after everything ihe onye dịziri bụ aka na-abịa m ofu aka ọnụ otu aka si wefu onwe m na ndị agweje tinye m na ebe a na-etinye ndị the highest criminal enwere na Finland wee tinye m ebe nwa na nwụzigo m bịa wee tinye m that place kwuchie ụzọ wee sị m na m ga-ana ebe a tomorrow ebidokwa the investigation ebe a ka m nọ wee bee onwere maka ntị wee je ọzọ esi m ọrụ wee gbasa wee bịa the invitation onwere maka ntị wee je anakọrọgo m fonu m so ebe a ka m nọzi aka na-agbakọ ma the following day dị ndị eke bịakwa the following day happen to be Saturday ndị eke abịakwa na-akpọ ya the place bidokwa ejo mmadụ a na-eme ka m si rụ sọtent ka kwuchikwa the ten ya ebe a nọzie o nwere bere n'ebe ị ga-agba ire nkeba onye nọ n'ọfisi ya pik ya o nwezi vidio igbo onye a so ndị nkeba jebe sị ha bịa ka m kwuo ihe si wee eme ya bụ na agbapụtara n'ebe a bịkọta na-achọzi nwa ebe a o nwere ebe eji apụta dị ya ụzọ obere ụlọ nwa na toilet na obere bed ibe bụ ọ dị kasị na ịbara another world so mgbe aka ji bezie kpọpụtazie m ka ọzọ bụzi ebe m nwetara onwe mbụ na deportation camp ebe aka nwetara onwe ebe aka nọzi bezigozie megide gbasara ten na ngana wee kwụọ 4 months n'ime afọ enigwe anya bịa kwụọ 4 months n'ime afọ enigwe anya so after everything ọ bụ na kọtụ anọ ọrụ that time after 4 months release m agbara m release m si m go back to my work let him bịa na report na station every week instead of me ịnarịkwa due to confidence onye amụma udo dị na ekpere ya kpọpụtakwara m pụtakwa continue kwa journey my company again dekwara m invitation again dekwara m
contract again. Bido kwa na the same company again. So here is the thing was malo. And before then, he change goes there famu na rename everything. Nzabazi rename and re-age. So mabuziro ngwe kana kita bazi afu bari. Ana makoti ya short. Makansi we age bari na Nigeria yo si billion 1.7 million naira kwa that one. Uzi kwa apoja na ndio tie kamuta original bari ba fa akwa that one and million short. Because we been so mgbe njepụta asị ebe m nwere ọrụ na m nwere ezi ọrụ akpa ihe gịrị ji etinye akwụkwọ bifọ ndị eche njem anyị ibu na m na ntinye akwụkwọ fast bifọ ndị a na-eme ya ka akwụkwọ mpụta nwanne mgbapụkwa je werekwa ọrụ m tinye akwụkwọ eke ihe ndị agba ego m na-esi egwesi efu were mepe dị mkpa ọ were narị ya ntinyekwa akwụkwọ eke after 3 months ha release na December 1st then tinye akwụkwọ na March etikwa m akwụkwọ ahụ again na njezie after ntiri akwa after about 2 weeks nje no bi ndị ege okwe change because eke sokwaze na ngana isi aha pet na m nwere akwụkwọ application na-aga on na immigration asị m na ọ matara na nsogbu adara application na-aga on ihe mere na ngana nluzie Nigeria na ọrụ application pụta na mewere na achite bank ike agwụ m agbakwa nwoke were si n'udo ya ga-arụ sise ndị ego ya arụ ihe nwaanyị arụkọta ihe ikwu ike ihe adị mma ese ndị ama ego otu a ka esi megide ndị a wee nye m 1 week to go 11th of May last year mgbe gbakwa phone so o nwere 2 office na-eme decision na that application m tinye one bịa media decision then ha transfer to immigration media on so mgbe ọ dị office fast ka m mara my decision so mgbe dị office sị na ha nwa mere their own decision that day for ha concerning my application. It's like the real decision was not positive, not the man. All the immigration comes secretary. And then the man made the decision of all the highest 2 to 3 days. I will have more. Can I credit? Now come your family soon. The back I know it's time to live. Born Nigeria, we want to see what they go. No way I got about rocket and the idea of Rakam. I sent the Pabego. How much are you? And then a welcome morale. I must have from the COVID-19 test. No, guys, I'm imagine. My dear Ragago. Wee jebe wee ruo ebe a ọ na-eme na COVID test mana duto ka m si abịa my sincerity and everything ekwere rite ezi m because ha na-akpụ m na-aza ndị ọzọ na-agba ọsọ ekwere rite enu masị naba isi na bụ mwe ịbụ ọcha nọrọkwa achọghịzi m ịkọwagodi mana ka m ga-akụ nke ọ rụkwara m ebe nwaanyị onye ọcha nọ nwaanyị ọcha m nwetara n'anya ọcha na-abụ nwaanyị onye ọcha m nwetara njezie ka nje rụkwa ọrụ ka jizie nwaanyị ọcha finance after that I'm going to arụchazịrị m ọrụ a nwaanyị ọcha break with me ajebe m that side emecha m ga-ekwu nke ahụ iche so emecha COVID elu nwanne ego nwere eme na-enwetara m na Abuja ebidozi m Abuja nwoke were gbakwa na fon sị na m ntakwara isi na m ga-esi ebe a na-achị azụ kịta na m ga-esi ebe a na-achị azụ na nwere ọ na mbara na ihe arụ gara aka na m ga-esi ebe a na-achị azụ na m ntakwara isi nwanne ebe a ka m nọ ruo taa emegide akwụkwọ m na akụgbuo ya nwanne na-achị m azụ ebe ahụ na mere ogugo no visa na ka mbịazi nke ndị spiritual way bidozie ụmụnne m sị na ihe agbara aka mụ asị na ọ gbapụrụ aka agbụrụ ndị nke nwoke were face to face maka mụ nwe mgbe onye na-edite gị sọnde ruo ebe a nwoke chịma ọchịchịcha sị na ngana na nwoke ọzọ obere oge na nwa ọchị na nga na-achị azụ na nga akpụ ndị aka kpọwolo na-achị azụ si ahụ emekwa ihe niile emekọta abịa gịọkwa na mmiri emekwa nke emechara elu na ụlọ ebe nwa na-emekpere eme nke nwanne onye emecha ihe niile emechara nwanne nọtasị ka agacha m na oticha m na ka m nwee ike enwe ist na o nwere ihe ga-eme ka a na-arị na nwee ihe dị n'ụzọ nwa ọnwụ ma ndị otu ka ọ mmụọ na ọha ma ọ na-ekwetara ihe ndị a na-ego mgbe obere moto m gotere korola m burie na ha isi egbe na-aga dị ya nwanne m hapụtazie m den mgbe bidozi gaba ije ka mmadụ ihe mere m otu ga-esi wedere m na mma onwe enyi m nwoke sikwa Dubai wee bata onye ọgbakọ wee kpọrọ m jebe na nke nwa dibịa ma agba afa ha ruo ebe ahụ n'ọba anyị na-aya agba afa mana ihe na-agbazi mụgharị bụ kedu ka ihe ezi mmadụ chere gbara ga mmadụ na-achị gbara ya ndị dibịa na-abịa ebebe echere gba afa ya bụ ụzọ kọgodoro onye ahụ iji maka wee bịa kedu ihe bụzi isi afa ahazi ihe gba afa ọrụ onye a mechi ọnụ ịgba afa nwana onye ahụ maka ihe o ji maka wee bịa mana nke a bụ onye ahụ ụzọ kọgodo ihe o ji maka wee bịa gbawazi afa wee ruo
si na ga-egota mmanya na ọjị mbọsị eji agba afa anyị gbara ya mbọsị eji agba afa ruo anyị jebe dere ebe abụọ afa gbaa ya ọcha akọwa sị na ndị ihe chọpụtara bụ nwoke gbamma nwoke ndị mmiri na-enye gị nsogbu nwe nwaanyị mmiri nwoke jọ njọ asị na akwụ na-enye nsogbu nna asị na enwere ndị mmiri na o nwere ihe si na be nna na-achị ụwa ma atụtụgwo m chi ụwa m si mba asị na atụtụchi ụwa na ndị otu ya na-emecha ihe ndị a niile na a ga-akụgbu na m na-ata afụtụ ụmụ ya a ga-akụgbu afụfụ a na ndị otu a ga-eji esi eme nke nwa wee kụgbuo ya bụ afụfụ na-emecha ya na ụzọ emepe egbugom dọkụmentị m n'aka wee jee si oke ebido ọ nara m ego obisisi a nwere spesifik amant a nara m si m weta na nke ya nwa n'ọzọ ego ejikọtakasị ya ihe ndị ejikọtakasị ya ibe wee rụọ ya bụ ọrụ bụ ego spendebere dị ya arụcha ya bụ ọrụ aha esi eji isi ọkụkọ anyị ọbụla rie ihe agba egwu vidiyo dịgasị agba egwu asị na ọrụ m gara aga ọrụ m agago na njeze chiri aka chiri amara nke na-echukwu pụọ nwanne m eje tinye aka na one biznes ụdị obere ego nke m ji n'aka na Rivers steeti na eti 1.something million naira ijom 1.something million naira uviam nsị ọ gịnị na-eme gbakwa fonu gbakwa ihe ndị dọtọ si a na-ene ihe na-emekwa asị na ga-agbakwa na mmeweta ego afa nke 2000 mwetekwa agbakwa afa sị na nje weta ọjị ji ebe ụzọ gbara ya n'ọkwụ okwu kwucha ya nwa ngwụcha ya mgbawa ọjị awụfuo ya na ndị ahịa ihe ga-adị mma mje egotekwa ọjị baa nọ masa debe ụzọ gbara n'abalị ga-emecha ya bụ ihe nọta ka na-eme ka na-eme mụghara ebe odo continue kwa business nwanne ebe a ka m megidere ya ego etipịa ego odo m na-etipịa mgbapụkwa si na nke agbapụ ọgụ nwoke kpọrọkwa jebekwa na nke onye Hausa Alaji na Bayelsa ihe Alaji wee si na ya ga-enyere m aka ka m mara ihe na-eme o wee nerechasị na lekwe na kpochiri ụzọ mkpochi ochie bara mere ya ga-akpọ esi ya bụ ụzọ na m ga-akwụ 50,000 naira nwanne onye na-achọ ịzọ onye ọbụla na-achọ ihe na amụ okwu ebe na dị njọ a ga-akwụ 50,000 naira nwanne nkwọ 25 sọnwụ na ọrụchazi ya bụ ọrụ nkwụ agba nwanne ọ sị na from that day na ga-ebido ịlọ nlọ otu ihe si aga na ya ga-ebido ọrụ nwanne Alaji na-arụ ọrụ biznes m na-aghasa mụra mmụọ a na-arụ ọrụ mana biznes a na-aghasa abụrụ na ọ na biznes ama mara anyị ya ọ bụrụ biznes nọ n'into ndị nọ n'into dị biznes na-emezi biznes na-eri ego amụrụ m anya dị biznes nwanne biznes wee ego mgbe na-akwụpịa nwanne otu aka si nọgide nwanne otu aka si tigide tie den mgbapụkwa kpọkwa ndị ịmara Facebook a ndị na-amara Facebook kpọkwa ofu onye nke nwa tinye ya na-eme ndem imo na-egwu amalite na Facebook kpọkwa ya na fon na Lagos ka ọ nọ nkọchara ihe na-eme nsị nenene na meji ozugbo ego ọbụla ọ sị na oke na-emerewo na ya ga-enyerere m na ya agba afọ mara ihe na-eme nsi oke ruo ndị ọgbacha afọ ya sị na ya mechana sị ndị rabọsị na nje ihe na-eme mgbe ihe nke ihe a mere ihe na nje ebido ihe ọ na-emekwa ka nsị ahụ ihe na-eme ọsị na ọgwụcha to ga-esi wedere m na mma nsị ahụ ke mgbanụ ọ bụrụ na ọrụ mara m mgba gaịdị anụ m ọf na mmanụ kata je mkpụrụ ọrụ rụba gaịdị anụ m ọ na ọtụpụziri m ọnụ ruo taa mgbe onye elu sị ndị abọta egwe replai ike gwụ m owu nwata ego m nyere nwatakịrị nwaanyị nwe ya bụla dị na mma nwatakịrị nwaanyị si isi ya ọ bụ titude o nwere nke m na-enweta ego sie na akwa na ego mkpana ego m naanị ego m na-etipịa den o nwezi onye nke ọzọ na-aba nkọntaktị onye nke a na-aba ọ nọkwara Facebook ana m akpa afa onye nke a sị na a ga-akwa 5,000 naira were gbara m afa ọ bụrụ na ị mara ebe dis akụkọ bidoro go to my wall ka ije bido from part 1 wee watch ruo this latest now na part 5 ka ị anụzi ife mee na o nwere nwa agbọghọbịa mgbe ọ nọ na Sweden nwa agbọghọbịa ọ na-ese ndere ego ọ chọrọ ya na ọ na-aplan ka ọ nụọ o wee bata na eje ọbụna ndị nwa agbọghọbịa erisigo ego o wee jebeze ka o jee tọọ nwa agbọghọbịa na arụsị wee napụtakwa ya ego ya ka o were nke a wee na-apa achọ ụwa
ruzie ebe a ndị na-atọ nwa agbọghọbịa na-arụsị jidekwuo ya ritọpụ ego nke fọrọ afọ ka ji ama na-eji ụwa ya. Na part 5 ka ya afụ nke ahụ. Thank you very much. Like, comment and share. Like, comment and share. Thank you. Ekelekwa m onye ọbụla na-asị na Igbo bụ Igbo ya dịrị onye ọbụla na mma. Biko ịma nke isi na-echa vidiyo na ịmụta gị ihe na ya, ngwa share live vidiyo bido na part 1 na negide alụ na part 4 ka ịghọta na stori ahụ bụ stori ya bụ ị na-ege ntị kwetekwanụ na ọ na-eme. Ekene m nwoke niile, ekene nwaanyị na-asị na ọ dịrị Igbo niile mma. Ngwanụ ka anyị nwere mgbe ọzọ.